Nwanne nwoke chọrọ ịnụ m sị ma m ga-amụ Jizọs. Ọfụma agbọghọbịa sị m na ya fụlụ this guy ya na ya na-abụ bido kwụba na ha kwụrụ ihe lụrụ 2 years ghọtago. Ịmago before nya wee dị ime ka duzi ime ndị be ha si nya anọ na ya akwa ịghọtago nya ya na-enu ya na anọjụ ka dị ibe afọ nwanne nwaanyị afọ one day si a na-emenụ ọ Jizọs ka ị ga-amụ akwa ịghọtago ụdị ife ahụ na afọ mama ya n'afịa na-ekene na ọma ngị ọnụ ya afọ nwanne nwoke n'afịa ịmagolu ka dị ime ọdụ ka a ga-asị na o nwere ihe a mee that family onye fie ọsụ ọnya nkịtị duto na ha ekwugo na ha ama nne ya akwa ịghọtago and that guy enwere ihe okwu n'ụbanụ mụcha na ọ na-eme ihe ndị be ha gwara ya na ya bugidela afọ ime ebusie mụọ ya na afọ ka awara ya wee kupụta nwa na o nwere onye bịa n'ụlọ ọgwụ bịa netie na o nwere onye jụrụ ese ọntịlị ya wee nata ka a sị na ya mụrụ nwoke ha wee welụ mmanya wee bịara inete nwa ọ sị m ha wee bịa wee netesie nwa wee yọbasị biko esi gbaghara ha na ha dị sọrị na ha ga-anụzi kịta ekpebekwenụ wee kpegide kpesie papia sị ya anya gbaghalụ ịmago ndị be ha sị anya gbaghalụ nye akwalụnụ wee gbaghalụnụ ka a gbaghalụla ife ahụ ha sị na ha ga-abịa mee gie n'Ista echegide ha Ista luo na o nwere onye bịa ma ego na o nwere onye kwụrụ chachacha m na o nwere onye kwụrụ chachacha ọ sị m nne ike kwụrụ ọtọ bụ ya o mesịa chigetakwa azụ o sizi anọ na Disemba anụ nwa naba abịa na ka ha ga-abịa ma ego ọ sị m nne na ike aja eche ha agwụ gị o na ya ga-emove on na ya ga-emove on because na this family anara eyi ya ọnụ mgbe ya dị ime dị uto na ya dị ime nwa ịmagonu uche ha bụ na ya na-ebo ha ebo or something na ya mara ihe bụ their thinking mana ha ma na ya na dịga anyị na-akwụ until ya dị ime akwa ịghọtago ole oke amụọlụ nwoke ha wee chighetekwa azụ sị na ha ga-anụ ya ole onye Ista na ha ga-abịa na ha bịarakwa n'Ista kịta ha sịkwa nọ na Disemba ndị dị atụshọ na ha ma mbịa na Disemba na ha just na-eme otu ọ sị m na ike aja echefe agwụgie ndị ya mara ma famili ọ famili ya ga-abanalụ oke ha nwee peace maka etu ha si emesi omume o maka na ọdụ ha ka a ga-asị na ya kedolu nwanne ha nwoke maka afọ ime ọ sị m na ihe a na-agwa m ihe a bụ na mami ya na ya ga-afịa ya n'afịa na-ekene na ọma gị ọnụ mgbe ya dị ime na ọka amụrụ nwoke ka mami ya maara na ya bụ mmadụ wee bidozi na-elu ya nso bidozi na-egwusi egwu na-ama ịmago ka ya na ya na-abụ mebezie ịmago he maka na ya mụrụ nwa nwoke akwa ifugo ọ sị m mana kịta na ya chọrọ after Christmas nye dulu nwa ya pụọ ọnya hapụrụ ndị be ha nwa pụọ na the village nya kwụgharịchazie bata nyafu nwoke ọzọ nya anụọla onwe ya ọ bụkwa ndụ na ya fụrọ chigheta azụ ọ bụrụ na ọ ka dị interested na Chukwu ya ekwuzi nke afọ mana ife ya chọrọ ịgba abụ ọnya muvuo ọnụ ka ọnya ka nọlụ na-eche ndị anụwa ọdụ unu ka abanye na famili afọ nya ga-adọ happy ọdụ unu ka ndị ọ chọrọ ịnụ arịlị ọdụ unu ka aba na famili afọ na fama mbido megbuwie bikos na ha na-efili na ya na-ekedo nwanne ha nwoke ekedo andị na adịga ya bụrụ ọma na enofu na ihe niile a na-ekwu na o nwere ike ikwu ọnụ ya na nwanne ya nwaanyị na mami ya na-ekwulie ya wee na-ajụ ụdị famili ahụ ọdụ mma ịbụ famili mmadụ ga-abanye n'ime even ma ha bịagodo si na ha ga-anụ ya nke asị ha mba na ọlụ onwe ya na ọ bụrụ iwu ọ sị m na fa abịagokwe kụọ aka n'ụzọ nke nwa na-eme mgbe ya mụsịrị nwa nwoke fanụ na ya mụrụ nwa nwoke o ka fa bịara amụrụ m ife na-eme ndị be anyị weti na ị ga-afụ nwa agbọghọbịa ise na ịlọvụrụ ya gị na ya na-agba akwụba ị na-esi ibom gị mgbe ị na-esi ibom gị without okpu nna be enyi kedu ihe ị na-elo ka m na-eche ihe ị na-elo bụ ise sie nye ka ọ kụọrọ gị aka oluzie ka nwa bịara ị chọba onye ị ga-asị na ọnya nwa kedolu gị gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme manyekwazialụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.